If abo all you have to know about ọnwụ Lucky Admike, onye nke a na-akpọ ego na-eji ije n'Awka Etiti. There's many things about that family. Ụmụ Lucky, nwunye Lucky, even ụmụnne Lucky, many of them aka ha adịghị ọcha. Yes. Last month, oge ekwuru maka ọnwụ Lucky, ndị Alaba drop voice note ka nwunye Lucky si were akwadolo nwa ya nwoke ha were gbuo Lucky. Those video anwa ozugbo m bulie n'iru akwụkwọ enwetara more than 300 calls from ụmụ Lucky and nwunye Lucky and ndị otu fa. Ha nwere gang, ha nwere squad. Yes. Onweghị mgbe ha chọrọ ka that news aha break out. They are doing everything to hide it. Mana ife mmelu as a wise man mbụ. Fa wee sị na okwu afọ dị na police. Now after investigation, before you break the news out, o mesia ofu nwanne Lucky nke si na ya bụ doctor. Chatikwa m onye nke afọ ana m enyokwa enyo maka gị na ọ mara eziokwu. In fact, many of them nwunye Lucky erigo ha aka azụ ka mgbagi simple truth. Many of them nwunye Lucky azụchagofa as players. Ha kwụ na side nwunye Lucky because gịnị gị nke a na-agba. Now, kedu ife mmelu? Ebuturu m video aha na eme ife nkwulu na emesie na truth must come out. Then today, this is some investigation from police and from people ndị nọ ka welu mee na ndị fulu ka o si wee mee. There's 3 points here ị ga-agadata. 1, a sị na moto anwa bụ nke Lucky na-agba na nwa Lucky anaghị anya mana dade ahụ egburu Lucky na nwa Lucky buru ewe jee klọb n'abalị ebe around 2. And na eyuzuru CCTV camera nke ndị mmadụ nọ n'akụkụ were chekie mgbe boy pụrụ ọ bụrụ ezie na ọ pụrụ. Then ewefu na nwere ife dịka object o were mgbede boy wee tinye na moto anwa wee pụọ. Ajụrụ gateman si n'ezie ka ọ bụ. Then ewee jee na klọb anwa the boy galụ to verify na ọ bịakwara ebe anwa ha si yes na ọ bịara di ya n'abalị anwa and mgbe ọ bịara na ọ dị tatad n'anya o dresi ha ọfụma and na ọ na-atụ egwu mgbe ọ bịalụ na ọ nọghị ọfụma ọ dịghị comfortable, which means something is wrong somewhere. Second point, a sị na afụrụ ọbara mmadụ tee na wall na room nwa Lucky nke nwaanyị and mgbe e testiri ọbara nwa ọ bụ na ọbara ha mashịrị ọbara Lucky. Third, a sị na afụrụ ọbara na moto aha nwa Lucky buru wee pụọ jee klọb n'abalị ahụ and moto ahụ abụ moto ọ dị mbụ anya, so why is o ji buruzie pụọ that day papie nwụrụ. Fourth, n'ụtụtụ oge ọ bịara mbụ driver Lucky ibu Lucky wee pụọ ọfụghọ Lucky o were na-akpọ nwunye Lucky wee sị ya gbagote n'elu ga-shake ya Lucky na room. The man wee sị mba na since ya na anya Lucky na onwebeghị mgbe ya bịalụ gbagote n'elu be Lucky na ya bịa ha na ọ na ana Lucky gbatuo ha pụọ. Why is o ji asị bịa shakezie Lucky n'elu? In fact, nwunye Lucky ọ na-asịzi driver ka a shake maka oge onye nwa bụ nwaanyị aga ishake maka di ya. Something is wrong somewhere. The man nọrọ na ana ebe anwa na-eche nwunye Lucky sịkwa na-agbagote n'elu ka a shake maka oge. What are they hiding? The man nọzi ebe aha nwa Lucky ndị nke pụrụ apụ jere akwụkwọ bata sizie the man na-agbago n'elu ga shake maka Lucky. The man nọ n'ime ịmụ nọ ebe ha gbulie ụmụ agasia school based on game ha plan maka gịnị a na-alụ ya alụ na nwunye Lucky nọkwa ebe anwa ọ gaghị shake die eche nnọọ chifo nwaanyị agakwa aka na dos die daddy good morning sir ịpụtakwala ụla. Nwunye emerie na-asịzi driver bịara ọlụ ya ga shake maka die n'enu nke bụ na ọ sị m driver na ya ma mba die until o so mbụ nwa nwoke
nwa wee so elu ebe anwa eme aka na door Lucky ọ bụ na door mere mgbachi and from information enwetarụ na Lucky anaghị eme door nya mgbachi wee alara ụla then ka elọkụrụ door anwa ka elọkụrụ the door nwunye Lucky ma many things then after all those things anwa nwa Lucky chọba key mecha wete one key ọ ma ebe key aha dị na ka ha ji gbachie try ba before emepezie door o wee bụ na Lucky nọ na bụrụ onye mee ntọgbọ bala karịa na arụ ya o wee shoutzie mbụ driver all the shouting aha meziri ndị neighbor people attract ife emele ebe a kedu ihe okwu mbụ nwunye Lucky ọ sị ka ya eburu ejebe ụlọ ọgwụ ka okwu were eto ogologo wee sị ya mba mbụ driver ka ejee na police first na onye ya na-afụ ihe a na abụrụgo onye nwụrụ anwụ ọ sị mba ka ejebegodo ụlọ ọgwụ mgbe ahụ ndị nebo abịago mbụ ndị nebo wee sị mba a ga-eje na polisi agabazie polisi anwa gazie ịkpọ polisi ọ bụrụ na ha nwajewere ebe nke tele aka na Abuja bifo ha na-apụta ndị nebo akpọgo polisi nke nọ close abịazie ebe anwa mpịtị wee kwe o wee bụrụ na ihe a na-alụ gịnị bụ arrange. There's many things about ọnwụ Lucky ịma nsị m na nwunye Lucky na ụmụ Lucky amaghị ihe mere Lucky because na even the call m nwetalụ mgbe m post video first gosiri m already na nwunye Lucky ma game ọ na-agba and na ụmụnne Lucky ụfọdụ n'ime ha so gba the game. Yes, now let me come in. Okay, now after all investigation police sealụrụ ụlọ anwa based on crime scene maka ebe ọ bụla emere crime a ga-agbachi ebe afọ agbachi mana ịma to your own surprise na nwunye Lucky sikwa n'azụ ga-agbape ebe ahụ bụ other place ga-wepụ documents property Lucky and other things. Why? Kedu ife ọ na-hide? Kedu ife ndị ọ na-ewepụsị ebe anwa? Something is wrong somewhere. O mesịa through investigation enweta voice ebe nwa Lucky na-agba mamie na ya kpọrọ Lucky asị in fact na ya nwaghị disown go papie ebe ụdị okwu ahụ na-aga o dogo anya that na ndị adụwiri Lucky adụwiri. Then through autopsy na ife ndị emele eme ewelu na-afụ nọ ife ka eji ekugbuo Lucky nọ big object ife dịka ask ma ọ bụ igwe mana through that CCTV camera a na-ekwu na afụrụ ebe nwa Lucky buru ife tinye na moto wee drive out that night and maybe na ife ahụ ya tụfue ọbara aha wee tezie na moto because na-egbuchago Lucky n'ime room pụtazie mbụ nwa nwoke buruzie moto pụọ ebe tu nke abalị batazie oru ụtụtụ ọga skuulu arụrụmana nwunye atịbanụ nwere ihe ọma sizie driver ya bịazie ka ọ gbape door na be hi wee budi ewu. Then now oge polisi kpọrọ nwa Lucky nke nwaanyị kpọrọ nke nwoke ndị a na debe ha na police station ịma na nwunye Lucky buru keeki jebigodo ime birthday ha na police station ime birthday ụmụ ya ke mkpa ọ bụghị ozu Lucky na a na-ekwu okwu ya say yet ụmụnne Lucky ndị nke nọ n'ụlọ many of them kwere this woman na ụmụ ya ha na-agba game ka Lucky na-adịghị ka ha kee ego Lucky. There's many injustice n'okwu a. Ana m agwa ndị Ọka kpọrọ ụnụ nwaanyị kpọrọ ụmụ ya jebe na-alụsị na-egbu egbu unu ruo na-alụsị ebe anwa tụọfa na-alụsị unu ga-afụ eziokwu. In fact many ụmụnne Lucky na the game. Let me tell you some ụmụnne Lucky nọ na this game a na-achọ iri nke Lucky onye ma nke Lucky melụ na-asụ wufa because na afụrụ one voice note one man si na ya nọ Spain last time dropụrụ na-akọ ka esi ebule good family ndị anwa. That voice note ahụ bụ gịnị fabricated voice note from nwunye Lucky because na even nwunye Lucky na onwe mechara mee vidio ha send alụmie ebe ọ na-ebe akwa na-aka onye agburu di ya na ha na-esi nri ya bụ gịnị okwu ndị guy mgbe kwuo sị na a day shall come all this fallacy all these lies ga-emesịa eziokwu apụta ife. Oke anaghị elife onye mụ anya. Ndị Awka Etiti ụnụ gba nkịtị ka o si ntụ ya na mbụ Lucky fine and good mana lotakwalio na he who hates your father can never love you. Nwaanyị kala obi wuti ụmụ ya na some family member duwurie anya unu ji afụ ụzọ nwaanyị ahụ mesịa ọ ga-adụwuri unu nwa go and verify
o gbusie ndị nke a na ọ ga-efesi ụnụ nwa kedu ife a na-achọ property ka a na-achọ ka ife a na-achọ ego Lucky ịma nsị mụnwa bụ ezi ikuku na through this thing na nwaanyị nwunye Lucky amara ife na-eme n'ụlọ a mba ọmanụ anaghị ekpu afọ ime aka because na pressure m nwetalụ mgbe m gbara vidio from family anwa mgbe a ka m mara na o nwere ife dị wrong. Ndị be anyị sị na o nwere ebe ga-abụ iberu akwa onye nwụrụ anwụ amarọ ngị nwa gburu ya. In fact o nwere ka ị ga-esi wee zụkali ife amarata ka gị dị n'ime family aha na-ezochi ihe a na-espendi ego n'azụ na-aga extra length to make sure na kesi ya nwụrụ. In fact currently ego ndị akwụkwọ ndị police as bribe mere nkali. Let me tell you the fact. Ego ndị a na-akwụ n'azụ as bribe ka okwu ya nwụọ dị too much. Onwe onye amara eziokwu. In fact onwe onye amaghị afa mme na-akpa mama. Onwe onye amara afa nne ya na-akpa mpa. Anyị ma eziokwu. Mana ndị Awka Etiti ụnụ chọọ ka a na-amụ ụnụ amụ ụnụ esi ulu ana nwa ụnụ nwoke a na n'iyi anya ụnụ ji afụ ụzọ fada good mana ụnụ chọọ ka ụnụ mara ife mere ụnụ chịkọrọ ndị niile efu ji ya na arụsị tụọ ha na mmụọ ozugbo eziokwu apụta ife they know the truth. Ihe mere Lucky si from there Lucky. In fact through investigation a sị na onwe ha batara ebe anwa emeghe dọọ nkụka emeghe dọọ mgbaka onweghị ihe mere breki ebreki ha window ebreki ha any ceiling stay yet egburu Lucky n'ụlọ gbachie dọọ. Who does that? Onye bi n'ụlọ anwa onye bi n'ụlọ aha ma anya share the video. Justice must prevail.